Olo ndị Owere anyị o lelele ka emerenụ ụmụ agbara agbajala afọ ole ka anyị ji bịa taa aha anyị jiri bịa taa wee kọwa ilu ndị Owere anyị aha ndị eji akpọ ya wee ilulu ụfọdụ akpọkwana ya ilu bata aka anyị wu ilulu adọha anyị ji bịa taa akwewala enukwa n'ilulu mbụ ndị oke ashị nwoke a nwaanyị na-echekwa oji arụ unine unu na-echekwa n'ụkpọ oji asa ya afọ ị marala ha ọ kọwara mgbada gị nụ ntị maka mgbọla gị ọ kọwara ịkwewala ya gị na-echekwa iji arụgbu mmadụ ịwala onye ahụ echekwa n'ụkpọ oji arụgbu gị mgbe mana gị na mana akọla na akụkọ ịwakpo shime ụmụ otu ezinụlọ ịkpada emere hụ ndị sụkọ ya wụ ndị isi mgbaka ịwala so nwa bịala manya shi na anaghị egbanwe na geje anọrọ nwanne nwe nwoke ha enwe sụkọ aha galụ nwaanyị ahụ kejelụ alahụ nwaanyị akwewala oke ọzọ shi anaghị ekwe ji alụ alahụ nwaanyị aṅa nna mara na shi ahụ ji enwe isi mgbaka uche ụka nga marala ihe oge eme aṅụ ga-achọ otu ndụdụ dụọ ịwala nwụhụ dụ ndụdụ ahụ harị onye ara ihe mega hụ nwụnala ịhụ nwaanyị ahụ ịwala bọọla hụ na jere ihe jikpa hụrịrị amarakpa nna ahụ shi oke ya nwaanyị na-echekwa oji arụ unune ịwala unu na-echekwa nakpa oji asa ya afọ akpali nne ahụ nwanne m ahụ jemachi ngọjụ ọla nwanne nwoke nwaanyị abịa bịa gbacha ya ntụtụ elu nne ahụ ga-eje ihe ịlụ nwaanyị yo amarakpa nna ahụ reshi ara nnukwu ụyọ nwaanyị chọrọ ha iji elu ịkpada ahụ erughị ke ṅụ ụkpọta ọgwịwala so abịaruo nne ahụ emecha nna ha isi nwaanyị wala nghachi ya ịmarala bịa obiọma akpa nwụ ịmarala ndị oke ashi nnabe hụbịa ja ya kpagharị oke urugba onye ọchị aga m ekpe ya fụrụ ọkụ ọnụ ọchị ekwe ma ndị fụrụ ọkụ nwọchi aṅalụla nwanne nwoke nwaanyị o nwaanyị ahụ amakwana ocha nwanne nwoke ahụ onye isi mgbaka mgbanụ akpụrụ nna ahụ nwaanyị ụlọ ịwala nye ya nwanne nwoke mere sụkọ akwa ịwala nene na mere na lenu ihe mere nwanne m nwoke chiabịa bụ ka ọ para nwanne aka nwoke nwere isi mgbaka na shi ebe oshi ya na ahụ nga nwanne ya nwoke nwere isi sụkọ nwere isi mgbaka na nwaanyị ya parala telivishọn ya ihe ndị bekee ji akpọ telivishọn ya onyonyo a na-aparala ha onyonyo ka ị mara mma eji akpọ smart tv ọ na outside o ezio ndị na-ji mmiri asaga onyonyo mmiri ndị ara abụọ saga onyonyo mmiri ọ ma ahụ ka nwoke ahụ ji ma asha aṅalaluola ihe ya na awụshi ara nụ ake nwaanyị alụ ara ịkpada ọka ka na-ezinụlọ ọṅụ aka na-ezinụlọ ọṅụ wụ ara ụmụaka bụta ake nụkwara ezinụlọ ka eji eje ụlọla nwaanyị ihe awọ isi mgbaka ị na-agba gị kewe eziokwu ọma ka ọ pụrụ na jesụrụ azụchi ile echile ka mee ụmụ agbara agbajala afọ ele n'ihu mere ihe ngọchi hụ oke ahụ ghara a telivishọn nwu onyonyo nwu ịwala ahụrị ntịrị gbarachi ngoji mmiri satuo ọkwa ịhụrụ ahụ ndị okenye ji ekwu shi oke nwaanyị na-eche ka o ji arị unine ịwala unu na-echekwa o ji emenene asa ya afọ echere ụcha ṅara ugbola asọ ezinụlọ ọkụ ọzọ ahụ amarakpa na nchi ezinụlọ ọkụ ọzọ na werela agwọ ntụ ji nga aka ọ ma na jikwara lukat aka ọkwịwala so ndị bekee anyị ka ga-awụ sha oke nwaanyị gị na-ekpele echela ikpe iji emenene arụ unine mara kpashi iri ya unu na-egekwe eme gịnị o gwere ka ịsa gị afọ ọ ha anyị ji bịa taa so biko ọwụcha ha anyị megharị gị mma biko rụsala anyị ochi ya ịrụkwanụ nwa afọ Owere biko na-esonye anyị n'ihi na anyị nwere ha ndị anyị ji bịa ọ ga na-akpọ nnọọ biko sonyere Maazị Chijindu onye nkụzi ala Igbo onye nkụzi okwu Owere ama nnukwu ịwala biko gbalịa nụ sonyere anyị ndewono